ọ bụrụ onye Igbo na-edifem president the same way Sowore si edifem president of Nigeria today ọ ga-anọ na nga. But Sowore na-agagharị ọkpọ onye ata ọkpọ onye echi ọkpọ onye ohi taa president ọkpọ onye ohi taa ịkpọpụta ka ọ na-ekwukwe na open public na president unu bụ onye ohi ọ na-ekwukwe na ọkpọ wike taa ọkpọ onye every serviceman niile o jighara aka. Igbo man na-emegbu ihe Sowore na-eme? The answer is no. Mana his own time ka eji ma na nwere freedom of speech because Sowore bụ onye Yoruba ka eji wee nwee freedom of speech. Ọ bịakwa na court o defend ya onwe gwa unu na onye a bụ onye ohi, onye a bụ onye ama, onye a zuru ego Nigeria, onye mere nke a, polisi nke a. During yes, on his own time ọ bụ onye Yoruba ka eji nwee ihe na-akpọ freedom of speech, ka eji nwee ihe na-akpọ democracy. Mana ibe ndị na-agụta Sowore na-ekwu na-agụta is the same thing. Maazị Nnamdi Kanu nọ na London, nọ na UK kwuo today ọ nọ n'ime ejide ndị Igbo. Ọ bụrụ na aka unu dị na in fact ya bụrụ abụmọnụ nyere onye Igbo ọbụla bụ gọvanọ, senator, bill leader, ọhaneze ndị Igbo. I'm passing this message to every one of you. Let it be a cause to a Igbo leader or Igbo elite. Aka ede na ndị Igbo ga na-ata afụfụ ebighị ebi. Onye ọbụla bụ ebitere ya to Igbo root, Igbo race, ya bụrụ abụmọnụ na ọ ga-ata afụfụ, na ụmụ ya ga-ata afụfụ, ọ ga-anwụ, ọ nọrọ ga-adị ndụ na-afụ onwe ya anya. Ihe niile o nwere ga-abụ ihe nara n'iyi. Onye ọbụla bụ onye Igbo ọbụla abụ onwe ya ọnụ ịbụrụ na agaghị dị na betrayal that na iso na sabotu a iso na ndị na-ere ndị Igbo na Abuja eje na Shemba onye Igbo kwurịta okwu soro wee gbanya tako ịbụrụ a na elite Igbo leader, gọvanọ, senator wee bụrụ na ikuru mmiri ṅụọ fọrọ ntutu taa that na onye Igbo ama ekuru mmiri tọba iko ije na Abuja ire ha 1 naira. Abụmọnụ ya adịghị na Eke, Orie, Afọ, Nkwọ, ahịa na anọbọsị na anọ ka abụmọnụ ya adịrị ya nwa amadi ahụ si na ndị Igbo ama ekuru mmiri tọba iko.